Anyị abịala ọzọ n'ụbọchị taa n'oge aṅụli n'isi mbido telivishọn ya webe ihe niile na-eme mana n'oge aṅụli oge aha na-eje wetụrụ ọtụtụ ihe a ga-akpọ unu obi aṅụrị gị na ndị isi mbido telivishọn anọ kparịa ụka ihe niile adaba n'anya echefukwana na onye gị nọ n'ugbo onye gị nọ n'ụbọchị taa wụ Maazị Edom Ikechukwu Samuel ya ụka aka jide akpọfe eme gịnị Usain Bolt ama ọtụtụ n'ime gara asị kedu ebe nwa amadi agara anyị agara m obere nwa ezumike sị ka m gaa ṅụrụtụ obere mmiri mụ na ezinụlọ anọrọkwana karịa maka na asị na gịnị all work and no play na anyị dey make Jack a dull boy. Ugo ebere na mgbọbụ ka anyị baa na ihe anyị ji bịa n'ụbọchị taa anyị ji bịa n'ụbọchị taa ọtụtụ ama m na mgbe ọbụla m bịara ebe ọ na-awụkarị akụkọ ndị ama ama dị iche iche ka m na-adị eweta mana ụbọchị taa ọ dị ihe dị iche ka m ga-eweta ọ ga-awụ akụkọ m ga-eweta obere akụkọ ndị ama ama ihe ndị ọzọ dị iche iche ka m ga-ewetakwara gị n'ụbọchị taa kedu ihe ọwụ ihe m ga-anọ kọrịa gbasara mmekọrịta mmadụ na ibe ya okosidị ihe ọ na-awụ mmekọrịta mmadụ nke dị n'etiti nwa okorobịa maọbụ nwa okorobịa kedu ya bụ isiokwu ma ihe mụ na unu ga-anọ karịa n'ụbọchị taa ọ dị mma ka gịnị onye gịnị ya yiburu mbụ tupu ogo ịlụọ nwaanyị ma ọ ga-ịlụọ di ka gịnị ya na-enwe ihe mkpakọrịta ọ dị mma ya wụkwa ihe gbasara isiokwu ka anyị na-akọrịta n'ụbọchị taa ya ịlụọ nwaanyị ọ dị mma ka gị na onye gị na ma ọ ịlụọ nwaanyị ma ọ gị lụọ di onye gị na ya meburu enyi na mbụ ka gị na ya nwekwa ka unu ga-esi na-eme gịnị na-ekwu n'ekwentị ụfọdụ mmadụ a na-enwe nsogbu banyere nke a ụfọdụ ga-asị ọwụ na mụ na mmadụ na-enwe mmekọrịta emezie mụ na ya si eziokwu ya bụrụzie na mụ na ya ọkwa mmadụ ka ọwụ echi ọ ga-adịkwa mma na ọ nwere ike wee na o were ụzọ onye a ga-esi nyere m aka ọkwa ihe ọzọ a ga-eche echiche gbasara ya maka na o nwere otu nwaanyị zitara ozi ọ sị na gịnị na ya na nwoke mee mmekọrịta ya nwoke ahụ hapụ ya na enweghị ihe ga-eme ya alaghachi azụ gakwuru nke ya bụ nke nwoke ka ya na ya na-ekwu ma ọ na-ekwentị ma jụọkwana ya ajụjụ sị gịnị mere ị gaghị enwe mmekọrịta gị na onye a ya ụgwọ na o nwere ụbọchị ị ga-achọ ka o nyere gị aka ya wụ na oke ịchọrọ ka ọ gbazie gị ego ma Chineke ekwula maọkwa na o were ụzọ ya wụrụ na naanị onye a onye ga-azọpụta gị mana gịnị ime gịnị iwepụla akara ekwentị ya na ekwentị gị ị gaghịzi enwezi ụzọ ị ga-esi enweta ya ụfọdụ na-asịkwana ka iji mee nka ka iji wee gbochie nsogbu maka na ọtụtụ ndị n'ime anyị wụ ndị na-enwe ndị iti kpere ya jealousy ị ga-abịa na-enwe jealousy n'ime gị ihe onye ịhụnanya nke di gị na enyi ya nwaanyị nke ọ kacha njọ ebe ụmụ nwaanyị nọ ọ bụ eziokwu ya ọ ebe ụmụ nwaanyị nọ ka nke a kacha njọ ọ bụrụ na m na-anọnyere ndị nwoke ọ nọkwa na ka ndị nwoke mana a na-aka enwetakarị ihe a n'ebe ụmụ nwaanyị nọ ihe ọzọ anyị ji kwuo okwu anyị kpụrụ ọnụ tupu anyị aga obere ezumike dịka m si ekwu iwe ike zitara ya ozi na webụsaịtị anyị kedu ihe ị ga-eji zitara ya ozi na webụsaịtị anyị o nwere ajụjụ anyị na-atụpụ kedu oge tozuru ka nwoke maọbụ nwaanyị lụọ di mgbe ọ gbara afọ 18 maka na ụfọdụ na-asị 18 bido n'afọ 18 gawa na nwoke maọbụ nwaanyị etozuola ihe eji nwoke maọbụ nwaanyị eme n'ime obodo ụfọdụ na-asịkwanụ na aka mma mgbe nwoke nwetazuru ihe niile iwetozucha ihe niile ya eju gị aka ya mgbe ị kwesịrị ịchọ ka ị lụọ nwaanyị ụfọdụ na-asịkwa na ụmụ nwaanyị ọtọ mgbe ị metụrụ ụfọdụ na-asị ka m bie life ka m bichaa ndụ niile ahụ ụmụ nwoke niile ahụ ka m rikọta ike gwuzie mma gachi ofu nwoke mana ya ga-anọ makwa ị na-achọ ụfọdụ ụmụ nwaanyị na-achọ ka ha kwụrụ na nke ha kwụsie ike tupu ha nweta nwoke gara ya wụ na nwoke chọrọ ibi elu ha si chere ego ewere ego m na-achọ maka na asị achịwa ego a n'akụkụ ụmụ nwaanyị oge na-aga mana akụkụ ụmụ nwoke oge a na-aga kedu oge kwesịrị nwoke maọbụ nwaanyị elu di ya wụrụ ka o si dị echefula na m sị na gịnị o nwere ọtụtụ ihe ndị ka anyị ji bịa n'ụbọchị taa anyị na-ajụka ajụjụ gbasara mmekọrịta mmadụ na ibe ya ajụjụ nke mbụ anyị jụrụ gịnị anyị sị na kedu ọdịmma ka nwoke maọbụ nwaanyị onye gịnị ya nwere mmekọrịta mgbe mbụ nke a na-akpọ X n'olu ndị iti ọdịmma ka gịnị ya na-enwekwa mmekọrịta gịnị ya na-akpọkọrịta n'ekwentị ma ọdịmma ezitara ya ozi na webụsaịtị anyị maọkwa na Facebook maọkwa na Twitter maọkwa na Instagram na Isimbido TV chọọ ihe wetara na webụsaịtị anyị gịga na www.isimbido.tv ajụjụ nke mbụ wụ gịnị kedu mgbe ọ toziri ka nwoke maọbụ nwaanyị lụọ di
mgbe ọ gbara afọ 14 ka mgbe ọ gbara afọ 18 na-abịa maka na ụfọdụ si na nwoke tupu asị na eji nwunye eme ihe n'obodo onye ahụ ga-agbarịrị afọ 18 ya wuru ka o si dị. Ihe ọzọ anyị ji bịa n'ụbọchị taa bụ gịnị gbasara akọtụrụ m akụkọ gbasara Tekno dịka eji mee gịnị kpụrụ ya okwu ya na-aga n'ihu a na-achọ ihe a ga-eme ya bụ nwa amadi. Ihe ọzọ m ji bịa n'ụbọchị taa gbasara mmekọrịta mmadụ na ibe ya. Kedu mgbe ọ dị mma ka nwata akwụkwọ zuo ike ya na ndị ụmụaka ibe ya enwe mmekọrịta? Ọnụ mana gịnị ọwa ebe a ka a na-eji ewetara ọtụtụ ihe ndị ahụ ga-eme gị gịnị obiọma maka na ọ ka wụ n'oge aṅụrị n'isi Mbido Televishọn ebe ihe niile na-eme. Echefukwala na onye gịnị ya na nwoke aka ji dakpo ofe megị na ofe mee Usaid Bolt. Dịka o si dị m na-agwa unu na ihe dị iche iche ka m ga-ewetara na ihe emume nke taa akọtụrụ m akụkọ gbasara mmekọrịta mmadụ na ibe ya. Ya bụ ajụjụ ke mkpụ n'ọnụ tupu m aga ya bụ obere ezumike. Kedu mgbe ọ kwesịrị nwata nwoke ma nwata nwaanyị baa ụlọ akwụkwọ mgbe ọ ga-adị ka ya na enwe enyi? Ọ bụrụ nwoke ya enwe enyi nke nwaanyị, ọ bụrụ nwaanyị ya enwe enyi nke nwoke. Kedu mgbe ọ kwesịrị ihe ziri ezi? Ụfọdụ na-asị na ihe ziri ezi maka na mgbe ahụ ka akpara ya courtship. Ịsọ ya na ịsọ English ya n'olu anyị asị courtship ọ dị courtship process. Mgbe ahụ ka na-eji eme mgbe ahụ ka ị ga-eji mata ụdịka mmadụ onye gịnị ya onye chọrọ ịlụ onye ahụ amatakwa n'onye o. Eweziokwu na a na-asị na nwoke ma nwaanyị na-ezotu agwa tupu ya alụọ dị. Nọmba asịzi na I pronounce you husband and wife gị hụzie ha tọpụtawazi dị agwa ga na-apụtazi ka roket a na-agba na Krismas. Ya hụrụ ka o si dị. Ihe ọzọ m ji pụta n'ụbọchị taa dịka m si kwuo na gịnị nọmba ka n'ụbọchị taa m ga-eweta na ọtụtụ ihe dị iche. Abịa m oke ashịrị taa maka ike adị m ike oke ashịrị kama m ga-ewetara na ụfọdụ ajụjụ ndị m chọrọ unu zitere anyị ozi gwa anyị ihe unu chere gbasara nka. Ihe ọzọ m ji bịa dịka m si kwuo gbasara akụkọ otu onye ama ama gbasara a na-akpọ onye a Naira Marley. Gịnị ya nwa amadi wepụtara ihe onyonyo nke akpọrọ ncha. Mụ akpọrọ ya ncha ma ịsụzi ya n'olu ndị bekee ọzi ịma ihe o nyere ọ sị nọ ncha ka m so ya n'asụsụ ndị gara skuul ncha. Ya bụ ihe onyonyo apụọla ọtụtụ okwu maka na ọtụtụ ndị nne na nna na-achọ ka ha na-ahụ. Emewe mgbe ọtụtụ egwu pụtara dị iche iche nke ha na-ekpere aja kpi mmadụ n'anya akpara ya shoki. Nwekwa nke ị na-eme ya dịka nko ọ na-ara gị ahụ gị na-ewede akpara ya shakiti bọbọ. Enwekwa azụ nto nke a na-emeghe onye chọọ okwu gị wụrụ ọkpọ kụwa ya anya. Anyị anọgidekwala ya wụ shoki apụta nke a na-eme onye ha na-agba ka hos. Ewe mgbe anyị dị obere enwere obere ihe a na-enye anya na-apị ya gị na-ama teletele ka hos. Emegidekwala ya nke Zlatan abeg no kill us ya Zanku apụtakwa. Anyị emewe gị na zọgbuo ekwensu n'ụkwụ zọgbuo ya na ekpere ekwensu na-agbagharị Ikechukwu ekweghị ya ya wakwa ka anyị na-azụ ya ekwensu nnọọ ya hụ shi anya. Mana nke ugbu a asịzi nọ ncha eso ya n'elu asị ndị na-aga azụ akpa ya sopi. Nke ha awụghị egwu ndị nne na nna ga-achọ ka nwa ha nwoke ma nwa ha nwaanyị kirie. Kedu ụzọ a ga-esi belata? Dịka o si dị ọka wụ na isi Mbido Televishọn ebe aka anyị ga-apịachi ya n'ụbọchị taa. Echefukwala na gịnị oge niile mgbakọrọ elekere nke mbụ ka anyị ga-ewetara gị ya bụ oge aṅụle bụ n'isi Mbido Televishọn ebe ihe niile na-eme. Akụkọ nke anyị ji bịa n'ụbọchị taa ma akụkọ ndị ka anyị kọrọ n'ụbọchị taa bụ akụkọ gbasara ndị ama ama dị iche iche dịka o si agagasị na ndụ ha tụmadịkwa mmekọrịta nwoke na nwaanyị, mmekọrịta mmadụ na ibe ya nke a na-akpọ relationship n'olu bekee. Dịka o si dị ajụjụ anyị jụrụ gịnị ọ dị mma ka ọ bụrụ na nwoke gị na nwere ike nwaanyị gịnị ya na-emebu ihe tupu gị lụọ nwaanyị? Ọ dị mma ka gịnị ya na-akpọkọrịta n'ekwentị ma ka gịnị ya na-emegide na-ekwukọrịta ma onwe ya unu ewere ahịtụmahịa unu na-adị azụmambụ na-azụ na-aga ka ọ dịghị mma. Otu a ka ọ dịkwa mma ka nwoke nwaanyị ọ bụrụ na ewere nwoke gịnị ya na-emebu ihe tupu gị lụọ di ka gịnị ya na-akọrịta akụkọ ya wụ ajụjụ kemgbe. Ajụjụ ka abụọ bụkwa kedu mgbe ọ kwesịrị ka gịnị nwoke maọbụ nwaanyị tozuo elu di? Mgbe ọ gbara afọ 18 dịka ndị mmadụ na-eche zitere anyị na ọha nta akụkọ anyị ka mgbe o ruru afọ 40 kwa 40 years maka na asị a fool at 40 is not a fool forever mana a fool nke ya o fool gawa n'ihu ya fool nke ya ozi ọwụ forever ọhụ
ka ọ na-efu uru na-aga. Ịmanwe ihe dị iche na forever o ike mgbe onye ahụ na-anwụ ya onye ahụ nwụkwa ọ ga-awụkwa efu ma n'ala India. Ọwụ ajụjụ nke anyị ji bịa n'ụbọchị taa. Dịka m si tupu m emechie, ọwụ na ewere ahịa chọrọ ire ya wụ na ewere nke na-enye gị nsogbu ire, gịnị ka ị ga-eme? Gị bute ya n'Isimido Television ka anyị nyere gị aka rere gị ya bụ ahịa. Zitere anyị ozi maọbụ ajụjụ n'akara ekwentị nke na-agafe n'ihe onyonyo gị, ma gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv.